Igbo ndị ọma, Igbo bụrụ nze mụọ ọzọ, ya gazie maka ọnwa ọhụrụ a, maka ọnwa itoolu nke bụ ọnwa a na-eri ji. Ya gaziere nwoke, ya gaziere nwanyị, ya gaziere ụmụaka, ya gaziere ndị nne na nna, ya gazikwara ndị ntorobịa. Ọ ga-adịrị anyị na mma n'ọnwa itoolu a nke bụ ọnwa Septemba. Ana m eji ohere anabata onye ọbụla, ọkachasị ndị niile nọ na gịnị na-ama mmụgharị anya. Na-anabata gị n'ọnwa Septemba. Ọ ga-adịrị gị na mma n'ụtụtụ, dịrị gị mma n'ehihie, dịkwara gị mma n'abalị. Ihe isi ike abụghị maka gị. Ndeewono, ya gazie. Happy new month to every one of us in this platform, to every one of us in this revision platform. You're welcome to the month of September. It is going to be well with every one of us throughout September and beyond. Ndewo, ya gazie ise. Aka m bụkwa Odoziakụ Amaogo, onye nkụzi na-akụzi ma na-atapịa asụsụ Igbo.